DJ Chebuti na Kogogo. Jamsil on the beat. Executive. Isigana batasia miasia na lotu pania. Arogana kase musubane bia ina wa. Ibato tu meno nako. Ibato tu meno nako. Ibatani motu meno nako. DJ bring it down. Ise iso mogine da apuala. Mgbe na-eto ịma no photo ka ihe ese. Do you know? Mụnwa na ebe a ịma plan mgbe m na-eto. Kịta ekwesịrị m ịbụ pilot. Imiominu. Ihe mere m nje gụọ na Unizik for 4 years. Geography and meteorology. Amara m ihe ominuru mana ọkọ ọsọ ngọ. Minus na nwe pride. Aka m pụta with first class. Or me pụta with third class. Agulu na try. Ụmụnwaanyị agụrụ na try. Ha dọrọ ụmụnwaanyị Ọnịcha. Apụta m n'ilo meet some guests. Hey, onye obodo, is that you? Oh my God. Jeez. Packaging. Bịa na Ọnịcha nwaanyị afọ gị. Na onye obodo. Nke a na-ezuzu na Facebook. Uche don't buy you. Daddy, you want some mabia mabunwai? Umuwai na enjoy. Daddy, you cheerful. Umuwai na enjoy. You want some mabia? Ndi mane so bundi 50 years up. Ndi otu ordina one south fa. Imalugonu ndi akpatara ego. Mane so ndi anele ego. Ndi abu 6 packs. Ojiamu eji hego $1 heji burogologa mu na rishi ike na akpagharị like stretch mark apịa aka n'ala ala ga-ada $1 ya afọ ndị mmadụ sobu ndị agbatara ego ndị abụọ afọ ha bata na December no ha bata ha mmadụ ha kpọọ gị baby I'm in town. He say daddy you in town. Calm down. Okay, maybe nna anọ na Grand Swiss Jeba ka enye gị key. Ị bịa ebe a ha nọdụ ala ọjịa gị. Ozugbo ị na-awụcha alụ receptionist kụọrọ gị aka. Ọ dị na nwasị gị nwụọ mmanya. Ebute gị 21 years. Ka ị na-awụcha mmanya kụọrọ gị aka. Ọ dị na nwasị gị rie nri fried rice and chicken. Irie n'ọdịnala nwa hapụ gị ebe a nọrọ ọka. Gbachaa klọb n'ọka kwụgharị bata ebe 2. Hey, daddy, you left me. Imagoli anenu nwoyo ono ala nke left. Onyo ozugbo. 2 minutes hapu gị na-agwa ụra. Ya ala ga-elala ụla. Olu ụtụtụ echi ọ na-ega na sị gị baby, you are too sweet. You want to kill me last night, but ya jide nka 300,000 for your transport. Ịnaluo, isendere m account number. Ọkwa oko ka isi wee bịa. Chineke akpọ ọgọ ka isoro ndị a na-ese picture. Ndị a na-alụ bansa, ndị otu DJ. Anyị akpọ gị bịa ebe a zụịga gị Smirnoff Ice ịtọ 500 chie ha akpọ onye keke maọbụ onye ọkada ya ebu gị na ya wee na agụrụ nwa agụ. N'ime ọkada afọ ya nọ niile ọ nọrọ n'azụ o were ofu aka tigo na wee pịa gị n'ala nke ọ ya pịlị gị ebe a pịnalụ gị agụrụ nwa agụ bifo anala agụrụ nwa agụ ara nke right ada mana nke left ka kwụ ọtọ stretch mark ọ ya apị gị n'ala a ya ezi waya ọkụ ebe a niile ozugbo ọ na-anara ọchịpụta tọwel o yuzube since 2012 baby bịa ka eje wụọ alụ isi no chelu nweche wụọ eje wụọ alụ nwụọ tramadol nwụọ viagra see igbote okporoko nwa black bullet magic moment sakwasị ya kolos n'enu ịhụsị amụ ya okenye eguzoro m na-echere gị yo Nkechi eguzoro m na-echere gị yo ozugbo ị na-awọchari chọrọ gị na mmadụ nọ ọ laala gị from ọnụ dọ ịtata ta mana okpuru bed okpuru friji n'ime microwave ọ ya na-ala gị mmiri agụọ ya gwurugo na mepe microwave ha gị n'ime ebe a odogwo na lụrụ ikpu n'ọkụ o jee friji nwa mmiri na sigheta azụ Lala from 8 p.m. luo 10 a.m. Ikpote 11 a.m. Si ane nabago. Asigi, hey! Aye me. Asigi ke inside ina ana. Isi ane ina ana no kwa.
ichena ka onye ga-ego o turugu dupụta gị ahịa agụrụ kwụsị ọkada si ọkada nnọọkwa ego one ọkada si ya 25 ichena ka onye ga-ego ilo ka ịkwụ ụgwọ ịbịa Ọnịcha ọfụ o wepụta 3000 nye ọkada si ya nye 500 ka afụ nke nji wee rie ofu akwụ n'ụtụtụ a lanye gị stretch mark chingam ịya afụ ụmụ nwaanyị agụrụ ọ bụrụ ihe ọbụla wu na Lagos na-eme bomb shot na-ewu ụmụ nwaanyị agụrụ yibe bomb shot o nwere nke mgbe m bịa na ka afa nwa dibịa nwee ba ebe a Alahaji ụmụ nwaanyị agụrụ onye ọbụla bomb shot bụ ụmụ nwaanyị nwee hips nwee laps iyiri bomb shot ọtakpa mpata gị dị ka aka m avoid bomb shot ihe yi bomb shot adịghị ka baginika dịka onye yi pampas n'ime tattoo na-ewu onye ọbụla tattoo onwe ndị na-ese tattoo ịma na ịdị fair ka sistem anyị green you are free to draw tattoo mana ntime anyị black avoid tattoo ise ya naanị gị ya afị ya nwere onye ọzọ ya afị ya onye anọkịta nse tattoo nwere onye ya afị ya and ị bụrụ nwaanyị o nwere some parts of your body ihe se tattoo ọ bụrụ ị nwere flat tummy see tattoo mana afọ gị dị ka afọ m avoid tattoo n'afọ ise ya afọ ya apụta rọkọ fọchie the tattoo imegide gosi tattoo ị na-abụ ya afọ ka wee fọ tattoo nke gị who are you trying to impress see tattoo n'aka see n'ọkpa see na laps maọbụ see n'ukwu mommy I love you ịbịa n'ukwu ide ya Jesus loves you nwoke chi nye gị dọgị ọfịa Jesus loves me asị gị nne gị naba avoid tattoo na nni nwa hapịa because ihe ọbụla ise na nni nwa ọ gị nwoke ya amị sugar daddy ya amị ịnụọ di di gị ya amị ịmụ ụmụ gị ya amị ala ya ada butterfly ise awa ọvọshọ ebesi mmadụ asị gị ọvọshọ ka isi ya mba ọ maka na ala mmadụ gochelu nchịkọ ya ọnụ ifo na butterfly mana nlapịa one girl nọ n'Ịcha chọọchị ihe ọ ya ese n'ara ọfọ o jesee Jizọs nọ n'enu obe on the cross of Calvary Jizọs nọrọ na Jizọs nwere enu obe wit okpu ogwu nwa asecha see okpu ogwu see ọbara na-atụpụ Jizọs n'isi n'ara nke aka nni anyị bụrụ nwaanyị ala aka nni na aka ara aka ekpe anwụọla m ala ọfụma ụmụazị mkpọ obosi na Ọnịcha wee ṅụọ dị ara daa Jizọs nọbuo na anọrụzie ona okpogwusiri isi Jizọs dapụ ayafụzi ọbara ịyafụ ugbu hit anyị gwara Joseph gị kezie okpogwu Jizọs ụmụ nwaanyị agụrụ another advice need inye unu o nwe ife ndị ọcha na-akpọ ringing tune ndị Igbo na-akpọ ya akala mkpu. Listen to me as a woman. If you are married and your husband is cheating on you, you are the cause. Ọ bụrụ na di gị na-arapụ gị ejoko ịgbariam unizik abụrụ foto nsugbe ogbefika ebe ị na-eche nsugbe alright nke a dị nso na Ọnịcha emechi afọ ụnụ ya na ha ncha na-agba nsugbe iche na nwa na mpịa gba na nsugbe mgbe a iche na ebu ụmụazị nsugbe na anya ife eji anara unu di unu bụ two things. Soundtrack Igbo na-akpọ ya akala mkpu. Number 1 bụ sound a na-akpọ ọ. As a woman ị mara eme ọ di gị lacha gị ntị si ọ ọ lacha gị ọnụ ọ ọbịa na nni nwa ọ. Number 2 sound bụ nke a na-akpọ ouch. Ouch. Ọ na-motivate ụmụ nwoke mana ọ na-ama di gị nọrụ gị n'elu ọlacha gị ntị na-asụ ude ka nwaanyị di ya nwụrụ anwụ ọlacha gị ntị mbọchukwu emeka ihe nwego ozi eme m ọlacha gị onu ọ na-eyibu ntọntọrị abịasara n'inwe mbọchukwu emeka ị na-aṅụ ala mmadụ gokwa iche ịṅụrị tie nwere ala na-aga
No. Be romantic. And you as a man, always can say seduce wine. One. That is one family problem. I'm the problem of my family. Daily, you could say na agwaha. Daily, me show na Lagos alache boya. Olo to jena console. And say, my brother, take heart. Take heart. 2, 1.5, 3. Every day to go back peak. 3, 4. Okay, 4. Be a neighbor anon. You want pride. Can you? 5. That Agulu Gala. John, I've been a high located. When I to pull on. Obodo. You know what is stupid or the funny. Biko, I'm running up. We still have many comedians in the building. MC Executive is here. Obo, if you go talk, he's here. Abino Brothers are here. Ladies and gentlemen, my name is Unku SP Onyobodo. I'm a graduate. I graduated from the Department of Geography and Meteorology. Poor man. And I serve Maya. We know to EE. A plan no Maya and I serve. Mama neighbor, do you think I'm happy? 1999, I planned my life. By now, more able governor of Anambra State. Look at me. Look at the full governor of Anambra State. Then step, bet Niger. Here, when I make it, spot bet, visual. You are gone. You are gone. Munga, adasima about anything spotty bet. Also, one of the full player, Jesse, a feature to Yamara Pabada Day, Babo, as I say happier. Adasima about. And say what bets and then about Bondana Kuobo, Bondana Bakarat, and Bani Sigi. I call to go to modern age to go karat, war, Pugana, and Ada Puara. Nonsense and ingredients. Ebe for madasma about saying anyway, ego can natural. Natuku and you because this last one, and I sign out. Our brother father say offending water 1 million million so case offending water 100 naira. This December can no well maroon 1 million each and a legend and each and hype. Ta, Diana Paris, if a Paris present and hype. Paris present, well, Mike, can you took 1 million and that goes in a gozi, Mbaden son, Nichineke Hollow, Abone Abraham, Isaac, and Jacob, Unwane, the Gun Catalata, Umba Job, and Ishmael, because who need to go. Two rich men is in us, 1 million or above, couldn't rota. For the swallow to need no mota, sending in an eye for auto, but here can you send there? Subazella to the seminary school. Don't be known for being schoolmate to spirit to no many names, Ponte. I am what you father, so I reply, your father, Amen. The rating, Father, Chuku goes to the Kusina Potane with the Goruchuna Gaga. Happen there and nene mania. None of Kumaka hate. Amen. Father, one the choir can two new wedge family. They two new wounded in soy, wounded up, they wounded Diego. And their home, Mira, home, Fesara. Abaputara. Abaputago, one age they go catolato. It's a father Marie, Father Gato, can water. I to pull a fum of a buana fesa. More better face. Every father goes to her father bow. Abana do 2 I need you 100 and 200. Mayaka go no buniji. Father, ne you go ganti. Chukwada yoga yo. Irian kechuku irian kege. Now Maya chapter 3 verse 4. The book of Nazar and Wunya in kechuku zubo. Each day go put. If not, you are dying next week. Poor man actually him one. Poor man now your long life and prosperity. Kifi yerin utoto. Emaho. Only upon a Jupiter new daughter. Father, no, Robana. Father, Yada Solati, Father Tamu. The rating, Father Pupu. Zuswadi has seen about Pokajin chasing a man. Kamarundi win. A very head. Osway, better, but if I want the quiet, I had 2 new.
ndị kwa ya atụ ukwe ndị poor man nna wala ọbala fesa ike yara igwe anyị n'ọrụ ike ndị dịrị ikwu gị n'ọrụ fara kpọ ndị masaba nna wala ọbala fe buta mmiri ka ike achọ ife unu mmiri buta nye fara bọket nna wala ọbala fesa ka ike igwe fara were mmiri ya kpụsị unu anya. Thank you very much, my name is Ojo. Ladies and gentlemen, give it up for OSP Ojo.